ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ
anyị si na ọ ga-adịrị na mma n'ụbọchị nke taata na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru na anyị ji ka anyị wetara n'oziọma nke ọdịnala Igbo, oziọma nke si ụwa pụta, nke pụtara onwe nke dịka ji si kee ya, ọ bụrụ nke kọpị a na-achọ ka a translate ye na bekee language into Igbo language na kotu mba ọbụrụ ya. A sị na nwata anaghị ebu nna ya ụzọ amụdị ọkpara. Onweghị ka ndị Igbo ga-esi wee na translate English to Igbo. Ọ bụ Igbo to English ka na translate nwanne, ịchọghị ịma ịmara ihe a na-eme bụ translation from Igbo to English, ọ bụghị English to Igbo. Maka anyị nwa na-adị comfortable into something somebody created. Anyị na-achọ ka anyị mee overtake their own language, even though na ha nwa bụ ihe ji information of that language na-ekwu okwu ya. Ihe ọ bụla i kwuru na nwa bekee ma ihe ọ sọrọ gị kpọọ ya, as long as na ị chere that n'oyibo. If you like mee baptism n'Igbo, ijezie practical science ka ime na practical, ị gaghị eme nwe because ejighị ka ihe ịghọtago, ijiro ka ihe is life and direct. So ọ ga-aka mma the best bụ ka isi na zero wee merie na agbagote, so that ịba ya afa ị mara afa ịbara ya. Ndị Igbo na-agba afa, anyị gba afa is to classify. Ịghọtara? Ịgba afa is to classify. Ọ bụrụ na ị nwetazie information about life, then you begin to classify them one after the other. Cosmology, astrology, geometry, all these things will classification. Ọwekwa unu nọkọta na nchena ọgbago afa, ọgbagoro ya afa okwu ụmụaji. Ndị be anyị should separate, they should separate mythology from reality. Ndị Igbo say ọgaranya bụ scientific proof, which is ihe gara anya, observable truth. Ọ bụ ihe ọgaranya bụ observable truth, ọ bụrụ onye nwere ego. But ndị be anyị o ihe ha nọ ọgaranya gịnị? Akwụkwọ bred. Observable truth bụ ihe gara anya, observable truth bụ ọgaranya, which is called scientific proof. Ị na-aghọta? That is it. But mba, gịnị ka ị na-akọ ihe a? Nwanne, ihe na-achọ ịgwa m na-agaghazi agba afa. Nna nwere afa dị karịrị classification to classify every single movement of this earth. Mụ na gị nọ n'ime enwere ịgba afa ka ya. Ịgba afa bụ ịgba ndụ. Ịgba afa bụ ịgba ndụ. Yes, because ọwụ na ya. How do you move life ahead? How do you move an inch? Enwere ebe ị na-eje na nwanne ịgwọ na ngwọrọ, ịgwọrọ na karị, ịwụrụgo nwa ngwọrọ. Ọwụ na ịgbara afa nwanne ewo ngwọrọ. If you don't classify all those invisible force, make them classify them invisible. Yes, you must classify them visible. That is how you get educational system. But nwere ike mara. You got that? This is where education comes out. Because onwere onye amụrụ mụ amamihe. Nonsense bụrụ na akọ. Enwere onye amụrụ mụ amamihe a na-akọ ya akọ. A na-akụziri ya mmadụ akụziri. Ihe ahụ mkpụrụ a na-akọ ya akọ, ịkọ ya o puo mịa mkpụrụ, then harvest ya. Achọghịzi m ka mmadụ na-abịa complain. Nwanne, onye complain ruo ebe ị nọ azụ aka. Onye ọbụla complain ruo ebe ị nọ nwanne chọrọ ya azụ aka. Igwe ama mgbe a na-emụrụ ya o nwere ihe o ji bịa ụwa, ọkọ ọgba ọtọ. Nwanne Adibe Somadina, kedu ihe mere ya o ji bụrụ to found out? Mana oyibo na-afọ anya na-atọ anya ụtọ. Agwara m gị to classify what you don't see, make it visible to know it.
It's him to find out. So which one is important? To understand the element of the earth, make it known, use it for your own education, or to go to somebody else nye ego na ọkụkọ ka o gboro gị ọkụkọ gwa gị nonsense. Which one is better? Nwanne anyị akarịghị iche iche ka ụmụazị. Oh, if we don't want to grow up and reason like a human being, nwanne go them from your own race. Can't them from Igbo race, from ndozi ọdịnala. Go them from your own race. If you cannot grow up and reason like a human being. Mụ na ga nwanne, I don't know useless people. Ma ndị bụ ndị iberibe, ihe ma ndị ma ihe. I have known, seen the light, and I know it, and I will follow the light. Kenke una, at this 24th century, ka ndị mmadụ ka na-akọtu at this 24th century nwanne. Ọwụ na ya enweghị ike iji aka anyị kọrọ onwe anyị ụzọ nwanne ịgba ndụ. You must. Is your responsibility because I'm getting more than one. Ngije wake up the dead spirit. Or you wake it. Enwere onye akwa gị na-akpụ amụ. Akwa gị kpụrụ dị amụ. Akwa gị kpụrụ ya. Ehe na ọwụ nwanne meta onye dị mma enyi. Oh, meta onye dị mma enyi yo. Ị na-eme oyi meta onye dị mma maka ọnụnụ. Ọkwa gị jere nụọ dị nwaanyị. Tụọ ya ime mụọ nwa. You must also have responsibility for the child. It's as simple as ABCD nwanne. Unu kwesịrị ị na-eje nga na ịzụghị nwa gị azụ. Ịmaghị ịzụghị nwa ịtatụọ gị nga. Go to prison. Why iji mụọ ya here? Ka onye zụọrọ gị ya? Ịdị comfortable enyere gị educational system. Western nyere gị ihe anaghị eme gị. Western man give you education to grow your child and ịpụta na-aba mba. Ka ihe na-abara mba. They are deceiving us. Why can't he deceive you if you cannot give your child, your own pride, your own offspring? He cannot even give them way forward, and you want to blame the man who even give you. He's supposed to thank them. Go and give nwa bekee champagne. Grow more wet jenye nwa bekee biko. O nyere gị educational system. Even gave you God to worship. Shameless people. You cannot even give your own self a belief system to worship. You cannot. Nwa bekee give you. Well, they deceive us. They deceive you. Deceive you. That thing will deceive. They gave you way of life and you say them this. You turn them back to accuse them. Ungrateful. Nwa bekee nyere gị way of life. You should thank him. Because ọwụ na ọ bụghị ya ị ga-anọ n'elu isi na-eche ụmụ enwe na-awụgharị na-achọ ụtarị ị garacha. Yes na? If not, prove yourself. Nwanne, prove yourself. That's it. If you want to know, if you want ka esi eme ọ na-abara ezigbo ogologo. Reprove yourself. Ndị Igbo na-eme awele. Awele bụ simple biography. That is why n'ụlọ ụka ha na-enye onyinye. Onyinye a na-enye n'ụlọ ụka simple means ụgwọ isi ka ị na-akwụ. Ịghọtago? Ụgwọ isi and simple means your past story, judgment. Ịghọtago? So reprove yourself so that the whole world will know who you are. Nobody will talk about you. You have to prove yourself so that people will talk based on what they see. Write your own story. That's the way. But for you, you prefer ịga gbuo ọkụkọ na ewu asị awele. That's not true. Ịma awele is to prove you. Awele is biography. Write your own story. Ka ihe ị ga-ede. What are you going to write about you? Enwere ihe ị ga-ede. Enwere ihe ị ga-ede. Nwanne enwere ihe ị ga-ede na. Enwere ihe ị ga-ede ide. You want a story to write about. Do you have a story? You don't have a story. You want a story. Ka ihe ị ga-agwa nwa gị. What are you going to tell your child as a story? Tell your children the story, your story. Tell your children, I can tell children my story. This is my story I'm telling you. I am telling you a story here. Ihe m na-agwa gị have a story. It's my story. What is your story? I am telling you a story. Tell your children about you. Ọ bụrụ na ịma ihe ị na-eme. Ọ bụrụ na ịma hazi ikwu onwe gị na ịma gị.
gwa ụmụ gị maka gị. Ị gaghị agwa ha about Jesus Christ. Tell them about Jesus Christ. Tell them about St. Peter. Tell them about St. Paul. Tell them about you. What about you? St. Paul, St. Peter, St. Michael, St. this and that. What about you? What is your own story? You don't know your own story. Arụsị bụ evil. Njọkụ bụ evil. Afọ arụsị Amadioha is evil. Is shrine. Is deity. This Agbara is devil. This one is devil. Now look at these people. Look at these people. Not only they are saying this, mmadụ isi adị nkọ nke dị nkọ adị isi. Onye nke kwere ekwe n'ihe nwa efu ya oyiri akwa ruru unyu na-akpagharị na village na-achọ ndọ na-anapụ ego. Nke ekweghị ekwe o buru Jizọs na-akpagharị. Mmadụ nkọ adị isi, nke dị isi adị nkọ. Nwanne ọkwa ka ebele ga-eje eje ọma ahịa biko. Ebe boys na-arụ plane, na-arụ helicopter, arụ motorcycle, arụ moto. Anya ka no debate about whether our God is evil or not evil. Nwanne, we don't talk in Facebook no more nonsense. If you want to prove it, nwanne, prove ihe na-ekwu maka ya. Simple as ABCD. Prove it. That's simple. Ị ga-apụta na asị were nwa bekee language, were nwa bekee nwee meaning, werezie Igbo tinyezie NM, but using the same meaning of nwa bekee. O make sense. O make sense. Nyezie nwa bekee the credit ka ịdị sure. Give him credibility because he did. Nwa bekee mere ihe, nye credit for that. Ọ bụ na nwa bekee na-akpọ ya atom, then call it atom. Because nwa bekee invented it, call it atom. The information is everywhere in the world. Take it, give it your own name, then you interpret it. You practically show us what is it. Or else, you call it what nwa bekee call it, period. Okwumechi, case close. Simple as ABCD. It's as simple as ABCD. Nwanne enwere onye na-ebie n'azụ. Na French na-akpọ liberty, libertà, called libertad because ogene. Spanish na-akpọ ya libertad. English na-akpọ ya liberty. So o nwere language isi dịkọrọ ọnụ. Mmadụ chọọ ma television, ndị Panya na-akpọ ya television, ndị English na-akpọ ya television, ndị French na-akpọ ya televisores. The same thing. Or football, the same thing. So ha mara ihe ha ga-akpọ ya, ha akọpịrị wekpọ ya. Mana isi na iwuru go ọga nwanne chọrọ nwa boy. Ịghọtago? Ife ilie na ịdị sure about Igbo, then bring the Igbo name. Ọ bụrụ convert ka unu na-eme nwanne. Ihe ahụ convert enwere convert, ị gaghị amụta nwe anything there because ọ convert. Ndị agha nwere the original information, ọ ha nwere the original knowledge of ogo. Ị gaghị amata nwe because they can never give knowledge freely on public. It's not possible. Ọ bụrụ na iche na ndị a na-arụ plane ma moto ma motorcycle ga-enye gị information ya ka ije rụba ya, garazi grozi from them, ọ ka ịrụbazie bombs and bullets and jet fighters. Iche na ha ga-enye gị like just like that in public, in Google and these places just like that. Nwanne ọ ka esi eme ya mba nwanne, ọ bụrụ ka esi onwere onye ga-enye gị that esi ụka na most of knowledge you see in public 99.9 will fake. That the same knowledge bụkwa akwụkwọ na the same fake aha jikwe key to original. All the same fake aha ifro dey ji key to original. That's why they use mythology so much in everywhere. Enwere one Greek mythology a na-akpọ Gania Amid. That one na afro n'ụka with the man Sabbath and father. That one Gania Amid. A na-akpọ Greek god Zeus and others. That's why you see worship everywhere. That's why you see worship. Say truth is more than you can get more truth in that ritual than in book of science. Scientific book, you can get more truth in that priest in the church carrying blessed sacrament. You can get more truth there than that book you went to university to study science. You got that? You can find more truth there than in that book because onwere mgbe this people ga-abịa no desia na akwụkwọ
ka esi arụ plane na moto buru jee na Africa nye ha in their educational system. Nwanne ụkwana gaị nwanne chee uche nwanne gaị chee n'uche guy chee uche nwa bekee ga-esi nnọọ from all the way from England from Rome desia akwụkwọ ya nnọọ ọ naghị penny ọ naghị afọ bịa na Afrịka ọsị ha bụ ndị missionary God send us to the world to rescue the humanity. Then o were knowledge bịa sị gị nwanne na-eke esi arụ moto na-eke esi arụ plane nekwe because education ha na-use na Africa there is western education. How come nwa bekee ji arụ plane na ụgbọ mmiri anyị ma na-arụkwa western education ya na ha arụ ya ka ihe mere na ọwụ na okeke amaghị akpụ isi ka ọwụ na mma mbara isi adịghị nkọ ọkwa anyị ji we have money, we have catch money. Africa we have catch money nwanne mmadụ we have catch money. Anyị nwere catch money anyị nwere enough petroleum. How many indigenous petroleum company na-amị mmanụ na Nigeria? How many of them? How many indigenous petroleum company na-amị mmanụ na Nigeria? All the whole Africa is being colonized. My diamonds, my gold. How many of these companies, indigenous African company, mining companies or petroleum companies in Africa owned by Africans? Ọwụkwa na the same akwụkwọ aha nwa bekee gụrụ ka anyị gụrụ. How come they have these machines to extract this oil, separate diamonds and gold, and we don't have, but we went to the same school? How come? That means enwere ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ nwanne mmadụ. Enwere ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ asị na ikwu amaghị ibezi ya. Ikwu amaghị ibe nyazi ya. Enwere dịrị ebe because nwanne chebe ihe ahụ isogwa na ndị gụrụ dị akwụkwọ. Most of you gara school na ebe ahụ ị gara school na UNN Igbo arịa mụ Igbo adaa Igbo apụta Igbo ejebe. Ebe ahụ ị gụrụ akwụkwọ ahụ mgbe ị nọ na skuul ahụ ị nọ na kampus ahụ ebe ahụ yiri ebe a na-arụ plen. Ebe ahụ yiri ebe a na-arụ submarine ka ebe ahụ yiri ebe a na-arụ ụgbọ mmiri. Ị gara na jụọ onwe gị ajụjụ. Ị gara primary school na be anyị. Ị gara primary school na be anyị gaa secondary school na be anyị. Mgbe ị na-aga skuul ahụ ọ dị gị ka ị gasị akwụkwọ apụta ị ga-arụ ihe na-efe efe? Ị ga-ajụgodo onwe gị maka na ọ sị na nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Ọwụ nkụ ị kpara n'ọkọchị ka ị na-anya n'udu mmiri. Nwanne, reprove yourself so that somebody else will not reprove you. Write your story so that somebody else will not write your story. Ị ga na-ahụ ka ndị mmadụ ị gaa na Chinese television they will tell your story. Ị gaa na Western television they will tell your story. Everybody is telling your story apart from you. You cannot tell your story because you don't have a story to tell. You want a story to tell? Ka ihe ị ga-ekwu maka ya. You don't know the past, you don't know the moment, you don't even know the future. Ọ bụrụ na ị nwere future, ikwuo na about future na ị nwee present, ikwuo nwee past, ikwuo all the whole information in Western Museum from Africa from A to Z, from A to Z. So nwa bekee in the position to tell your story because ha ma ihe dị n'ime. So ya ga-eme to change the story in that artifact. Simple meanings because you marry ihe in the first place. You don't know what it is. You marry here with the artifact because if arụsị is evil for you, but nwa bekee have these things in their own shrines, in their own museums. So you don't know your story. You don't even know one single temple in an Igbo. There were 6 temples in an Igbo. 6 temples in an Igbo. Enwere Nsude, enwere Igbo Ukwu, enwere Isi Ume, enwere Okija. Six temples in an Igbo. But for you, unu na ndị ọrụ anụ ejide gị emebisie. Enwere Ibini Ụkpabi nke unu na-akpọ Chukwu Abịama.
sọsọ ihe ụnụ maọbụ ka esi egbu ọkụkọ ka esi egbu ewu. Nwanne ka ị na-egbu ka ị na-egbu onwe gị, ka ị na-egbu datin ka ị na-egbu onwe gị. Ịmaghị mara ya. All those nonsense bụ ihe mere your land is not working properly. You don't know. Those nonsense bụ ihe mere your... There is a temple in Egypt. Temple of Jerusalem is in ebe ahụ. Temple of Jerusalem. Dee ka ha si wee dozisie ya, rụọ ya ọma mma. Your own wee ije everywhere ọbara chi ebe niile. Ọkwa ka ebele je jọọ ahịa. Ije na ihe a mere eji wee kee ụwa. Ichere ọ bụ ihe a mere eji wee kee ụwa nwanne. Nwanne, the gods are not to blame. Because every single one of you is a god. Either stupid God or good God. Either useless God or good God. But you are God in any way. Any which way you are God. Whether useless one or evil one or good one. But to God you are. So the spirit inside you is crying. And that spirit will rule your life. Because by ruling that spirit life, your life will be ruined. The same way you rule that spirit life. Maria. The same way you destroy that spirit will destroy you and your own generation to come. Tinamogwara gị ma n'aka. Tinamogwa nekwe ihe aka ndị Igbo na-akpọ aka ọdụ. Ọdụ aka ọdụ bụ ihe a. Mkpịsị aka jaba aka ọdụ. Ka anyị, that's why je mmadụ si ma n'aka ọsị weta aka ọdụ a, weta ka ma n'aka. That spirit will destroy your life and your generation to come. Because you rule that spirit life. Engage kpọpụta ya from the hidden world. You brought that unnamed spirit from the hidden world and classify the spirit with a name. Then you leave the spirit to ruin. Yes. Di na nwunye gị ka unu gara ka unu maka ntu wee kpa ọ tụọ gị ime. Ije kpọpụtara spirit from underworld, classify ya and give it a name. Now hapụzie kwapụ ya sajegariba wandering spirit ụzọ na-akwa gị akwa. That is why our land is not good. That is what you see as criminals and robbers, kidnappers, corrupt politicians, blah blah blah, this and that. You created the devil that hurt you. You created the vampire that suck your blood. You na onye get blame. You created the gods and the demons. You create them. You created the gods and the demons to hunt you down. And now you turn back. Ị point ebe otu gị, point ebe nke ọzọ otu gị, point ebe nke ọzọ otu gị. No. Na-akwụgharị ebigharị aka ka ụzọ na-akwa akwa. Unu akwụsịghị this nonsense unu na-etuzugharị nwanne. Chaka gọrọ mbọ. Sị na m gwara gị. If you don't stop this nonsense nwanne, listen to the words of the wisdom. Na-agbu ọkụ ata anụ ata ebe. Anụ gịnị ka ị na-ata? Iji eme gịnị? Imesịa njọ ije gbuo ọkụkọ njọ ga-apụọ. What is nonsense is that? What type of nonsense? Izusi osi gbasịa ama ije gbuo ọkụkọ na ewu ka your tin goes away. Na what nonsense? Which life of rubbish is that? Ị pụtara ụwa, nne na nna gị mụrụ gị jee kpọpụta gị from hidden world, kpụta gị hata gị ebe ị na-acha afọ ị na-agba. Nne na nna gị kwesịrị ịgba afa, classify information, keep for you before you be here. Before you come to this world, everything should be ready. If you are not ready, don't born. Amuna, if you are not ready, don't have one. You must go to prison for doing that. Ị na-ara ọtụ na-atọ ụtọ. Chukwu ga-azụ nwa. That is why they want Chukwu. That's why they want God. So God should be your slave. God should be your slave to serve you. God will give you food in the morning. God will give you food in the afternoon. God will give you food in the night. What are you giving God? What are you giving God? Every day God will give you God. Or God sị gị mụọ nwa. Or God sị gị mụọ nwa. Ihe ụtọ na-atọ ụnụ. Ị na-ara ọtụ. Ọnụgo nwaanyị, ọnụgo nke izizi, ọ ga-anụ nke ịbụọ, ọ ga-anụ nke ịtọ, ọ ga-anụ nke ịnọ. Ndị Igbo na-anụ nwaanyị 100. Ndị Igbo na-anụ nwaanyị more than one wife. I will marry 5, I will marry 10. Nsogbu adịghị. Ịmụsịa onye ga-azụ ya na-eche nọ nso ka ọ zụrụ gị. Ka onye ga-azụrụ gị dị mma. Ajụjụ ka m na-ajụ. Ihe a bụ ajụjụ m na-ajụ everyday.
kedu the intention of having the babies? Kedu any benefit of having these babies? Ka onye kpatara gị ego ka ọ zọpụta gị from ogbenye. Kedu the, you must have intention for anything. The creation created because they want to elevate the spirit, because the body is a temple. The body is the only thing that can generate a different kind of avenue, different dimension. Word can create. The life you see, human being is capable of creating a different dimension. It's just like geometry. You got to go. So that is why the element, the energy, the force that create human being, because he want a different dimension. It's a creation. But nwa na onwe gị na-amụ nwa, kedu the reason you having the babies? Ajụjụ ka m na-ajụ. So if the reason why you having the baby is not enough, then you are nothing but animal, you having sex. You just like sex. Amụ na-ekene gị. You just kpụọ ya na ihe, kpụọ ya, it's just the same thing onye na-agbọ ncha, nwere ihe ọzọ. The only thing bụ na ncha nke ọ gbọrọ na toilet na dustbin, ịgbọ onye nke gị n'afọ nwaanyị ọpụta. Nke gị the worst self. Your own is worse because you born a vampire that will hunt you down. Because nwa gị aha we have a child. That child might bụ onye oshi ma onye ama. At the end of the day, ọbịa na family unu na-ebute nsogbu. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ. Because you have classified the spirit already. And once you classify a spirit, the spirit will exist forever and ever. Once you give a spirit a name, that spirit will never die anymore. Never ever die anymore. 100 millions years and years and years to come, the spirit will wander either in a good direction or in a wrong direction. But that spirit must wander. As simple as that. So ọnwụ ka ọ dịzere mazi the reason why you are born. That is why ndị Igbo ji wee sị first place ka I create your identity so that those people coming from our back will not suffer. They created Igbo as identity. They created ntọala Igbo, ọdịnala na omenala Igbo. They created akara aka so that you can have future. Everything they created. So I have a story to tell because I know what they left. I said that whenever the student is ready, the master appear. They have everything, they prepare everything for us. But you are the demons. You are the ones destroying your own life. No, onwere onye na-eme gị anything n'ụwa. Stop this nonsense. Onwere onye na-eme gị anything where you were born. Mbọsị amụrụ gị kwuru ihe ga-abụ. Because ọnwụ na nna gị enweghị any direction, from that moment ị kwesịrị iwe onye ogbenye. Enwezie ka ihe si wee dịrị gị mma is by God's grace. You got to enwee ka ihe si dịrị gị mma nwanne kedebe Chukwu, ị kwesịrị ịda ogbenye normally. Ị nwere life to tell. Now amụrụ gị from some of you 6 years ije ne boy, from ije iku nwa, from iku nwa ije boy, from ije boy ọ gaghị eduo gị, from ọ gaghị eduo gị isi ebe you don't have story to tell. You nwere life, you misery, you have misery. Your story is misery. Your story is misery because o nwere ike ịkpatara ego, ijụọ ya ka o si kpata ego, ọ sị gị ya gbawara ya bidoro ịzụ ahịa at age of 6 years. Nwanne ihe ọ bụ story, ibidoro ịzụ ahịa age of 6 years. Ya o misery nwanne, what you have in your memory karị ịmaghị that thing, ịmaghị the danger. Ọwụ akwụkwọ bread ahụ, that memory ka ị ga-eji amụ nwa. Now let me tell you a story. Lee anya, enwere one thing unu na-amaghị. Ihe ọbụla ị na-enweghị, you can never ever offer it. Ọ bụrụ na that your brain ị na-echekwa na iji akwụkwọ bread, emesịa i were that nwa nwa ọsọ gị kpọrọ nwa nje Harvard. Nwa aha a na-akụzi Harvard, nwa aha na-achọ ka o chee echiche that ihe ha ndị a na-ekwu, nwa aha ga-amụta nwere because ọ nọ na system ya. Ma ya ma Harvard ya, ọ ga-ebu itibọrịbọ. Ma gị ma akwụkwọ bread anyị pak juru everywhere, nwata ha ga-abụ itibọrịbọ because that na-adịghị na system ya. You got to? That is why nwa bekee, Chinese people, they use maximum information to program a child, so that information will remain in genetic process of that child. So ọmụgode nwa echi,
that information is there. I program a child, that's why na DNA not na DNA ọ na DNA pụtụ ndị be anyị. Ị ga-ahụ onye nkịtị o were nkịtị n'anya isi, eji nkịtị anya isi, nwanne eji nkịtị anya isi, eji nkịtị anya isi. Ndị Igbo si na onye njem ka onye isi awọ ihe mara. Ịmawa gịnị wụ njem? Ndị Igbo si na onye njem ka onye isi awọ ihe mara, because you can have isi awọ niile ahụ ị nwere, mana ntị isi awọ nwere uru ọ bara. Ka ị ga gị na-esi ayọ ndị Igbo biko to program your child with a best system. Ị na-ayọ ndị Igbo biko nna tụfịa akwa. Ị ga na-ayọ mmadụ kedu excuse ị nwere ike inye? What is your excuse? Telling you that the information your child have will ruin her life or will better her life. Ka onye na-amaghị in this life, who don't know that the system, better system, unu adịghị na-ekwu okwu gọọmenti because you are lazy. You cannot govern yourself. You can't. Ị gara eme nwanne, you cannot, because ọnwụ na ị ga-eme nwunye, you cannot complain now. Government is business. Ịmaghị ichere ịzụ ahịa bụ isiokwu. Ndị Igbo na-azụ ahịa. Ịzụ ahịa means to extract, to purify and to unify. Simple ịzụ ahịa means simple. Not buying and selling. Ịzụ ahịa means extract, purify and unify. That is what ịzụ ahịa means. That is why they use ekedo dị n'afọ na ngwọ, udu mmiri, ogodo na ọkọchị. It's as simple as that. But mba, gịnị ka ị na-akọdo ihe a? Ha dị busy. They cheat onwe ha. You are fooling yourself. Nwanne, you are deceiving yourself. You are not deceiving anybody. You are deceiving yourself. Kodo onye nọ n'ụwa gwara gị na ụwa anụnwa, this place of earth, na ị nwere a land. Tell me, that person fooled you. Nobody owns a land here. Nobody owns a land here. They don't want to tell you the truth. That's why you live and die and still counting, and you will live and you die, and you will live and you die. Nobody have a land. That is why every government, they have police, army, judicial system, so that they can stop you from tampering those things. Imagine amamihe. If you know the light, you will see road. Ịmara ihe ị ga-afụ ụzọ, nwanne. Ịmara ihe ị ga-afụ ụzọ. O nwere onye nwaanyị ebe a. That is why every government nwere army for external force, nwere police, nwere customs, to stop you from tampering those things, nwanne. E nwere onye nwere ana ebe a. So imegiriziri emegiri. Mbọsọ ọbụla ndị onye ọbụla chọrọ anywhere, as long as na ọ ka gị ike, ọ ga-abịa na ana gị were enwe ihe ị ga-eme. Si na m gwara gị, any day ọbụla ọ chọrọ, ọ ga-abịa n'obodo gị were enwe ihe ị ga-eme ya. Si na m gwara gị. Jee jụọ Gaddafi, gaa jụọ Saddam Hussein, gaa jụọ Assad, gaa jụọ nwoke Egypt, gaa jụọ ndị Palestinian, gaa jụọ ndị Nigeria, gaa jụọ ndị South Africa, gaa jụọ ndị Cameroon. When they go and ask them, they will prove you that I'm right. Because ị mara ihe, iche na ịma ihe, you are clever, you are smart, deceiving yourself for nothing's sake. You are fooling yourself. You draw clever. Onye ọbụla dị clever, if you reprove yourself only from culture, you know. Chinese people, look at them. Europeans, look at them. When you don't need to go far. Onye ọbụla ma ihe, by their fruit we shall know them. Your own, you are in Africa shouting, country, give country of who? Who created this country? Nwa bekee. And you are against nwa bekee, but you want to follow the direction of nwa bekee. Country of what? Iji egbe na mma. Nwa bekee create those things, nye ha egbe na mma. How can you keke isa nta nwa datin? Ị ga-esi aga anata ha ya. Ha ji mma na egbe. Iji egbe na mma. What are you talking about? Ịma ha na aji egbe na mma, ịmaghị na ha ji egbe na mma, ịmaghị.
United Nation ha nwa create ya because ị nwere uche. Ha nwa create United Nation to stop you, not to help you. Create ICC, create IMF, everything they create because ha na-echu ha mana sometime in the future these things will happen because ị ga-abịa echi si na ihe a bụ anị nna gị anị nna gị you want to take you, they know that mana ị ga-abịa, they know you ask for it. That's why they created all those things so that mbọsị ị ga-abịa ha si ebe achebiri gị, ha si ebe achebiri gị, ha si ebe achebiri gị, ha echechago all front, they have ha echego all front because why? All of those things adịghị in place, the world will be a war zone. All war zone now, but ọ ga-adị worst than now. So that's why ha ji wee mee this program so that they will prevent ndị ara. Mana ndị mekanik ekwezi anyị mara ndị bụ ndị ara, ịghọtago? Ndị mekanik ekwezi anyị mara ndị bụ ndị ara. That is the game. E nwere ndị nwere people n'ụwa nwa war through to have a portion of land they can stay, ọ bụrụ to own. They can stay in their transit. It's like ụgbọ mmiri, you gotta go until they pass away here, you gotta. But you dey capable to reprove yourself. If you reprove yourself, heaven and hell will bear witness. You gotta go. If you reprove yourself, the heavens, the gods are not to blame. They will bear witness. They will give you a portion to live in harmony. They will. They will give you a portion to live in harmony. But you are not capable. Just in nonsense na akpagharị. The gods are not to blame. You can handle it. Nwanne, you can handle it. That's why you are wondering. That's why you are crying. Because that's no ụkwarụ oge ọ daa. Ụkwarụ oge ọ daa. Ị nọ na league. Nwanne, ịbabeghị league abamya fọzikwe. Ịbazie league ekwuwe division ịnọ. Ịbabeghị league. Ị ka na shout na-akọ akụkọ na Akpara Street. Ịba league nwanne, ndị Igbo na-asị ịma mmọnwụ. Ịma mmọnwụ ekwubezie ma a ga-ekpu mmọnwụ ma a ga-eti mmọnwụ ma a ga-eme mmọnwụ, mana ị ga-amagodine mmọnwụ. Ịmazie mmọnwụ ewekwubezi ihe a na-eji mmụọ eme, ịgbabere mmọnwụ na ị ga-ama mmọnwụ bifo, ị ga-ama mmọnwụ. Ịma mmọnwụ ekwubezie nwanne a ga-eji akeka a ga-esi eme mmọnwụ a. Njenwa bụ ihe a na-ekwu maka ya ụmụ ibe. So ị ga-amagodi mmọnwụ, ịma mmọnwụ ewee kọbazie ya ga-ejide nwa egbe n'aka wee jụọ nwayọ n'eluigwe. Ịghọta? So ebere m na-emere ndị be anyị na nna ha nọ na eze ha nwa nọdụ n'ọkụ mmụọ, ebere m na-emere ha. Ndị Igbo si na onye nna ya nọ na eze anaghị eji ọkụ mmụọ. Onye nna ya nọ na eze anaghị eji ọkụ mmụọ. Kedu ka nna gị ga-esi anọ na eze na-eji ọkụ mmụọ? Isoro ụmụazị na-agọgịrị na-agọ, ị ga-afụ mmadụ gbara isi awọ iche na ọgịna mmadụ na-ekwu okwu ịma ha na okoko. Ndị Igbo mechakwara kwuo si na ejighị ebuga m ibu anyụ nsi ukwu. Ị ga-afụ ndị Igbo ndị papa okenye nọ ewu a na-anwụ n'ọgbụ, okenye ga-anọ ewu a na-anwụ n'ọgbụ. More than 80 million people they are shouting that na ndị na-achị na mana eru 6 million people na-achị ha. More than 80 million people ndị na-achị na mana eru 6 million people. Odo oge anya na ndị awa achịkọta ekwe ọnụ. Yes, nwanne, reprove yourself. Simple as ABCD. Reprove yourself. M na-asị asị, reprove yourself. These are facts. Ha bụ eziokwu afụrụ anya. Ndị na-achị nna ma ọ dị one ka ha dị. You can do yourself mathematics. Ọ bụ na ha anaghị achị gị. Ị gaghị asị m na British because British gave government to an Igbo man. British nyere onye Igbo gọọmenti Nnamdi Azikiwe. The first president ka British na bụ Nnamdi Azikiwe. Nke na-eso ya agụ iyiro nsị na ndị otu ya. The evidence are there. Minister, first minister of education, Igbo man. Aviation minister, first aviation minister, Igbo man.
the first military officer Igbo man, DPS Igbo man, DSP Igbo man, agriculture Igbo man, road Igbo man. Go and read the history of Nigeria. So ị gaghị asị m na British nyere ha nwa. British did not give them anything. You just invented the fake news and try to deceive yourself. British rig election for them. Rig election what? Maka onye Igbo bụ onye gara cancel what the Eastern Region government ya na nwanne nwoke eme decree bụ onye Igbo dere. That military decree bụ onye Igbo dere. Onye Hausa. That military decree na Nigeria onye Igbo dere. And onye Igbo instituted military decree taking away your land. Ma nke ndị Hausa ma nke ndị Yoruba onye Igbo mere. Then ke ihe na-akọzi, ke ihe na-asị ndị Hausa mere. What ke ha mere? Gwanụ m ihe ha mere. Isi ebe a jụọ ugwu Hausa gbagbusie ha sị na ha dị corrupt. Ị na-emeku otumanda mfọdụ oji wee sị ka oji wee ghara isi gị. Nwa no fake news na-egbu unu. The fake news is destroying you. All the fake news unu bụ akpagharị, you created a fake news and believe it. At the end of the day you stuck in the hole. You stuck. Gaba adịghị mma, naba adịghị mma. You cannot go front, you cannot go back, you stuck in the middle. Because Biafra you are not getting. And to withdraw from Biafra is too late. Yes. Jebe adịghị mma, naba adịghị mma. You stuck in the middle of nowhere. You cannot have a proper political structure because you are nowhere to be found. You cannot even retreat because you are nowhere to be found. Yes. Sometimes you don't know what to do, you are confused. You are a confused man, wonder. But ngwa gị nwere ike ịgaghị ekwe mana ị mana eziokwu na agwa. Yes. Mana agbasi ọsọ agụọ mile. Ihe eji ma dike mberede nyiri dike mana ọ mberede ka eji ma dike. Enweghị nsogbu mmadụ nọ n'ụwa na-enwe solution, but earlier is better. Better you change earlier, better for you than because you are not going an inch from where you are. You got to go. I said that a fool at 40 is a fool forever. One day you are not moving an inch. It's not a ego. You can do this thing forever and ever. Who is the victim? You. Your children will grow up and start where you stop and end up where you end up. It's as simple as that. It's as simple as that. Your children will grow up and they start where you stop and end up where you end up. It's not as it is. 1967 to 2020 is about 50 something years. What happened? It's about 50 something years. Have you moved an inch? You have not moved an inch. You are just cycling the cycle, squaring the cycle, just squaring the cycle. If you developed 2 leg front, 5 leg backwards, 1 leg front, 10 leg backwards, 1 leg front, 20 leg backwards. Ọ ihe na-eme mana ị nwere ike uche ga-adịrị ya mana ka mpanye gị uche anytime ọ dị ka ndị Igbo nwere ka ha si wee mee ọfụma chọpụ ha agba ọgụ. Onwe ka o si wee mee ndị Igbo ọ dị ka gasị na ana Igbo na-adị mma echenjie policy. Enwe ka o si wee mee ọ dị ka gasị na enwere ka Igbo si eme ọfụma kpakpakpa eme ofu ihe. Mana ị mara ihe na-akọs those things. Nwanne enweghị ihe na-eme n'ụwa na-enwere cause. There is nothing happen on this life na-enweghị cause ya. Something must cause something to happen. You got to go. So before a matter your problem, you must go to the root cause of the problem to nip it from the root. Ndị Igbo is a victim of their own self. Nobody else, not British, not God, not Hausa, not Yoruba, but the error their ancestors did. The error hurt them. Those who are before them. Those error is hurting you. Not Nigeria is hurt. Oh, Nigeria. And if you persist in that error, one day
you will suffer. If you know error, correct the error so that your children will not suffer. If not, your children will suffer. Because you are suffering, your father suffer and your children will suffer. Ke ihe mere that thing, what cause it? Before it's not this way. Things are not this way, like things are not this way. Adibe, today I will answer you because I wanted to answer questions today. I said here before that na onye dere decree of Nigeria bụ onye Igbo. Na-ege ntị o, because ihe na-eme anyị wụ na we will hear truth and still refuse the truth and still want automatic change. Onye dere the decree of Nigeria, na-ege ntị ọfụma, onye Igbo dere ya. Onye wepụrụ the government of Nigeria from autonomous government, ọ bụ onye Igbo mere ya. So which era do you want again? Now you want the autonomous, nobody want to give it to you. Ka onye remove the autonomous, ka onye dere the decree military, onye Igbo. Only that one self. Error is millions of error, but only this one alone justify the needs. Kedu ihe mere eji wee declare Biafra 1967? Why? Onye declare Biafra was born in Zungeru, in Ugwu Hausa. Onye declare Biafra, Ojukwu, was born in Zungeru. So kedu ihe mere he did not fight those people who are killing his people? If he is governor, governor, o nwere access to arms and ammunition, and he knows the implication of shells and chevron. He knows it because governor of Eastern region. So ọ mara the consequence. Nnamdi Azikiwe, there is a news about Nnamdi Azikiwe said the consequence of that war. There is a news Ife Ajuna said the consequence of that war. Akahanko people who the news are there, the stories are there. Now the owner, if we don't prepare before we do this thing will happen. Everything not here openly. But why do we refuse to have this fact so that we will say no, never again? This fact is not there, or not there to see. We declare unprepared war, lose, and still persist unrepentant, unprepared till now. Till now, unprepared till now. Now which error do you want to know again, man? Adibe? Get another error. We created a hole, big hole, and jump inside the big hole with the poto. Now we want to come out the poto. No way. Gotta go. Now rain is falling. Our legs are free to come out from the poto. And we still refuse to come out from the poto. The only reason why is they kill our children. We will not forgive them. Forgive who? Mmadụ na-akpọ onye karịrị ya ọgụ. Ka onye ga-afọ, who are you going to forgive? Who? Can you forgive the Russian? Can you forgive the British? Can you forgive America? Can you forgive Israel? Can you forgive Egypt? Can you forgive Italy? Who are you going to forgive? I don't understand. Nigeria did not fight war. Shell fought, not Nigeria. So when Nigerians them fought based on army, the salary. Nigeria army is based on salary, them fought war, not about kehana about patriotism. About patriotism. No, Nigeria army akwụrụ ha ụgwọ. They paid them, akwụrụ ha salary. Ha ji wee jee ọgụ n'agha. So about patriotism. Ndị nụrụ ọgụ Shell nụrụ ọgụ 1967. Ịmaghị Maria.
So nwanne, let us grow up and stop this wasting of life and wasting of property and wasting of time and these nonsenses. Enweghị onye, Nigeria did not fight war. Shell nọrọ ọgụ. It's as simple as that. Si Ken Saro-Wiwa ga mere Ken Saro-Wiwa na ndị otu. Gịnị mere Ken Saro-Wiwa na ndị otu ya? Who don't know what happened to Ken Saro-Wiwa? And that joke I'm not one. Yeah. So the best thing for you, nwanne, go and sit down and think about your problem. Hausa man is not your problem. Yoruba man is not your problem. Edo man is not your problem, not Ijo man. No single black man in that entity is your problem. All the corporations. Ị na-aghọta m naanị ihe m na-ekwu. Ọ ha nwe dị obodo. Ọ bụ corporation nwe dị obodo, nwanne. Chee echiche ka mmadụ. Imezine ka ụmụ anụmanụ. Ewere gị na-asa ego. Chee echiche. Chee echiche. Chee echiche ka mmadụ. Ị na-eri nri. Most of you jicha nwaanyị. Most of you na nchara nwaanyị ma ụmụ ise. Na-apagharị flag apagharị. Ka onye na-apara flag. Nigeria ka ọ ndị British ka ọ ndị America ka ọ ndị Israel ka ọ ndị Italy. Ndị Chevron ka ọ Shell. Ka onye na-apara flag. Reprove yourself so that the world will reprove you. Ọ nwere onye si ihe na-eme adịrọ mma. But based on what? Ka onye gị na who are you fighting? Because nwanne mmadụ agaghị na-anụ ọgụ without defining who are you fighting with. Kedu onye ị na-anụso ọgụ? Who are you fighting with? Kedu onye ọ bụ? Who is that? Then they identify your opposition. You don't know who are you. Nwere onye ịma na you are just na fight with the spirit. Don't see the spirit. You are fighting with the spirit in front of spirit. Ka onye na-ansọ ọgụ. In your shadow government. Your brothers. Shadow government. That one was the worst because the original man will use the advantage because they make the policy, not even the poor man in Abuja make the policies. No. O nwere mgbe this Buhari gara ụlọ ọgwụ for long Nigeria enweghị president but the government is running properly. Achị ka nna asị nwere mgbe Buhari gara travel for long time ka enwere president the company is running. Spanish here nwere mgbe president ha zọrọ vote onwe onye win they remain more than a year no president. Belgium nwere mgbe ha nọ without president for years no president. So ọ bụrụ ebe ahụ ka nsogbu si. If you like Nigeria tomorrow we not have president till 4 years finish nothing will happen. Yaradua gara ụlọ ọgwụ for almost 10 tenure o nwere president nọ ebe ahụ before Jonathan abata o nwere ihe mere nothing happened. So if there is no president there nothing will happen. If there is no senate nothing will happen. If there is no house of rep nothing will happen because ọ bụrụ ebe ahụ ka ihe na-eme anyị si ebe ọzọ. There is a system you don't see. That is a perfect system. Enwere hidden, visible and invisible. So enwere a perfect entity you don't see. Gidigba doroko iyi odoko iyi ugbogoro igwe ilo beta ụmụazị na-asa ahụ afọ n'afọ amaghị ya n'akọ na watch TV na watch is na oke TV anaghị adị mma onye oke TV ụnụ na watch na CNN so dị ka CNN na CNN so dị ka CNN na-ekwe damgwa m sekuru na nonsense ebe abụọ. Come on, get out from here. Osi onye ka na-akpa gị nwoke m delete that dị ebe Onyeka Olisa delete that nonsense or else I block you from here. I want to delete that nonsense 2 minutes I will block you from here. You got to go. Onyeka Olisa delete this nonsense or else I will block you. See about it, we don't take nonsense here. You got to go. So unu na watch CNN unu watch CNN unu eburie Ghana Africa we were dey uche nwanne CNN bụ a powerful media American propagandist a powerful media of American propagandist. So that mgbe ha gara CNN si America gaa Niger Delta mgbe ha nwere nsogbu na Niger Delta
ka a ga discover ebe ndị ahụ na-anọ. Ha mee na ha jere ime interview Amampọ na ndị otu Amampọ bụ the chairlady. Amampọ bụ chairlady of enwe ebe a na-eje heavy CIA ka na afọdata Amampọ heavy CIA damada woman ọgwụgwọ ka ọ na ọkwa ya rịrarị o that woman ọkwa ya rịrarị ebe ọ bụ na e nwere ihe ị ga-afụ ya ọmara anya si rịpọta anyị nwere rịpọta security na-eche that woman anaghị eche Buhari security na-eche that woman na Amampọ ọ naghị eche Buhari live ka m na-agwa ụnụ ya ịhụ anya ọmapụta na akpara a na-eji ebe ọ bụla ọ na-eje so isi onye bụrụ Reprove nwanne ọgwọrọ na-echi nwanne ọgwọrọ na-echi ọgwụrụ na-echi ya kwuo aka na-ekwu na Iran otu isi a na-ekwu na Nigeria otu isi ịka na-ekwu na gịnị paw na next day fụ ya dị ọkwanye nwa bukwere dati disike ha na-akpọ ya o nwere ebe asị a na Afrịka a na ndị mmadụ na-eme imesie njọ ọwụ na nwa gị pụta ofe esie njọ ga Amampọ je that side jekọwa nonsense jemebe report na ndị Afrịka na-eme ihe adịghị mma ndị Afrịka na-eme adịghị mma. German gara jide family Hitler na America 90 something years ka ọ dị na Argentina onwe nke nwere Argentina family ya o nwere onye ifuru sonem ya of Hitler why na Hitler nwere family na nwe ụmụ ka ihe mere their sonem abụghị Hitler ka ha na-aza why ka ihe mere family Hitler anaghị aza Hitler all the whole people mere involved na that Hitler game ha niile changed their whole name why? So in Africa if somebody sin and the children will suffer the sin of their father there is a problem, but when somebody sin in German and face the same penalty no problem. Why nobody answer Adolf Hitler in a German? I want to know why. Achọrọ m ịma why in Africa is not possible but in German is possible. Ụmụ ibe ndị a ji ụnụ emere akara a na-ere ụnụ akara ahụ ka ndị na-ebele bụ ndị ọrụ anụ ịghọtago. Had it been na ndị ọrụ anụ kwụsịrị distance ego akara ha na-achọ tentenkobo nwanne tentenkobo unu na-achọ and because ewu na ọkụ if you carry it go to scientific research all about this money ego a na-egenerate onye na-eje na-achọ ego onye na-eme na-achọ ego. That is it. That is why you have this culture destroyed. Osia jije Malaysia for 5 years 10 years enwere ihe na-aga aga ndị na-akpọta Malaysia egbucha n'ozu nna nwanne this guy ndị ọzọ kpọta yesterday o nna this guy mugukwuru ya 2 million nọ ihe since enwere ihe na-eme mgba nke mbụ ọtụ n'ogwe mgba nke bụ ọtụ n'ogwe nna biko kedu ihe a ga-eme ọsị na a ga-egbu efi ọkpọ ya ogbu efi ọsị ọmụnwa ogbu efi na Thailand ogbu efi na male nna nwanne gbuo efi na abụọ arụsị ọ na-eri ofu efi nye arụsị efi na bụ nchọtụ ịghọtago nwanne eburu ọbara ka kwafụsịrị mmadụ ebe kwafụsị ọbara ebe niile ịghọtara. This guy akwafụsịkwa ihe niile na ọjọkwa Malaysia bụ ihe na-ebe na-ebekwe ego ị na-achọwụ ndị enwe enwere mụ ga-enyere ego debere gị nwanne enwere mụ ga-enyere ego debere gị onye na-achị ya onye ahụ ị na-asị ịkpọtara Malaysia enwere ike si ntị ọ pụtara ụwa oribeghị ndị ọ na-ata ahụfụ ịghọtago oge ya eruo one ọ bụghị bikos na ọ bịara Malaysia ogbuo ozu no o nwere ike njọ ya si nsị kọka na asa abụ njọ ya o nwere ike mgbe ọ kọrọ gị akụkọ ụwa ya enwere ike ịgaghị ebelive ya onye ahụ ị na-asị ogbu n'ozu ọ kọrọ gị akụkọ ụwa ya maybe you will not believe it ịghọtago bọtụ ọnyanwa ọzọ ya ga nna nwanne jiri ikene n'ụwa ayọ jiri ikene n'ụwa ayọ ka o ferụrụ arụtụrụ anyị nri o nwerikwere ebe anyị na-eje ọkwa mmadụ ka anyị bụdo ụmụ ibe ka anyị kpaa nnụ nkata ka ọ ghọọ ngịga kwa ihe nna nna anyị gwara anyị ka anyị kpaa nnụ nkata ka ọ ghọọ ngịga
kedu ihe anyị nọ na Facebook eme? Ke ihe m na-ajụ ndị be anyị, this ihe anyị nọ na Facebook awụgharị everywhere. Ụmụazị a nọ na be anyị na-awụgharị. Nwanne ịchọ ka Nigeria kwụsị igbu gị, stop carrying those nonsense. Nigeria will stop killing you any day you start doing those nonsense. Begin to develop. Nwanne, begin to develop for yourself. Develop. Enye gị country ga-ata ya ata, ichi eme gịnị? Ihe ị chọrọ bụ nri ọnụ. Nwanne, the life you live only sustained by food and shelter, clothes. Food, shelter and clothes, that is only life you live required, not a land, not a passport, not a name of a country. You got to go. Nwanne, ọwụ ndị mma ihe a na-akpọ obodo na-eke obodo. Obodo a commerce or a corporation, not you. Gary Godin, when those people who know what is corporation comes, they will establish an entity for you, not you. You cannot do it. You don't know what it is. You got to go. Those people who know what it is will give you the entity. You don't know what it is. You marry home. So gaa chọọ nri ọnụ, go and look for what you will eat. Gaa chọọ ihe ị ga-eri. Gaa chọọ akara aka gị. Unu ga-adị busy kpọpụta onwe unu more than 1 million people. Bring yourself 1 million people. To do what? Hey, we are 20 million in Onitsha. 20 million for what? Doing what? 20 million. Can you name 20 million? What have you done? 20 million. What? Catalonia is 6 million, 7 million people. And how now, in fact, and I'm a short about who na-ekwu because ndị na-akọrọ akọrọ tụkwara ịmụ babụ na ke ha na-akọzikwara akụkọ a na-akọ enwere isi because na a ga-eburuzi isi ndị na-etinye ihe a ga-eburuzi isi ndị na-etinye ihe ka o nwee isi because ịgosi ya ndị ihe ị na-agba mmiri n'okwute 27 person ga-apụkwa complain next time post na Facebook the word you see which word are you not part of the word? The word you are seeing, carry the word we see, you so na the part of the word. One ka onye chọrọ ka ọfụ ya, who are you complaining to? Onye ọ dị m sure na these people na ba anyị na-enweta fake news. I don't think they have correct news. Ndị a na ba anyị dị ka ha na-enweta fake news. Ọ dị ka onye na-agwa ha na somebody else is care for them. Nobody care for you apart from you. Nobody care for you apart from you. So you must care for yourself. Bring yourself together to develop something to do. Ndị ndozi ọdịnala bere ebe a sị gị na ana Igbo establish yourself, we will give you akara aka. Anyị ga-enye gị akara aka. We will build industries for you, agriculture, education, cultural education. But you refuse to bring yourself together, but you are busy bringing yourself together to give Nigerian government to kill. After you come here to complain, iruo munsa amụnwa m gị anya, iruo munsa ewere m azụ aka pịachie gị anya. Go and establish yourself so that you can have future. Your children will have future. You say no, you will go and give your life to Nigerian government to kill. Tomorrow you come and complain. Man, if you go to America, do that the same thing. America will kill you. If you come to Spain, do it. Spain will kill you. If you go to German, do it. German will kill you. So if you do it in Nigeria, Nigeria will kill you. Simple as ABCD. Not because of Nigeria, is the policy of a government. Simple. Is policy of a government, not because of Nigeria. If you do it here, Spanish government egbuo gị. Ime ya na German egbuo gị. Ime ya na America egbuo gị. So ime ya na Nigeria egbuo gị. So these people I call now, ha agaghị ekwu okwu because all the same bed of the same feather. Ofu ala ji ka ha na-achịrị efi nwanne pụta dị iwe okoko nwanne pụta dị nwanne ji were history. If you want to justify my knowledge, were history book 3.5 million. Number one, let me tell you who gave you the number 3.5 million. Could onye with journalist, who was the journalist that gave the accurate? Enwere onye nwere ID card. Nwanne mmadụ boy, enwere onye nwe ID card.
So how did you know mmadụ one nwụrụ n'agha ahụ ka e kwuru si mara? How do you get the figure? nwanne mmadụ ka oke kisi bụ how did you get the figure? Etuka nnachu anyị eburu na-akpagharị the kill us 3.5 million the kill us. Kedu onye gwara gị na 3.5? They created a fantasy message that will hurt your soul forever and ever. Who videoed those child with big belly? Where is Nigerian victim of that war? Where are they? Only Biafra victim we have. All the picture we have in the war is Biafra. But ha sị na the egbe anyị ji wee nụ ọgụ na anyị natara ya Nigerian soldiers. So ndị ahụ anaghị evido ya. So nwere any victim from the other side? Only victim is from our side. Kedu onye record documented those story? One day is documentary. Documentary is to keep a memory, and the memory is either to hurt or heal. So this memory is to hurt your soul. This is the only reason you die and fight, because you want to justify those hungry and dead children. That is the thesis. Then antithesis is the killing. There is no synthesis, because there is no justification, because it's properly done. It's a purpose to keep you slavery forever and ever. They did it for purpose. So that video of 3.5 million is fake. The story is fake to keep you fighting unjust forever and ever, so that you will be unjustly treated forever and ever, until you wake up and say never again. Those victims will rise and rise with you. But until then, no. Ị na-agba mmiri n'okwute. It's a game. Life is a game. Unless you master the game, you are going nowhere. Those people you think that they are your friend, they are your enemies. They are not your friend. They created the game. Like football, somebody owned the game. No, people own the football game, not the players, but the team. People own the team. People also own the players, then pay them to play. How can you pay somebody money to play football? Are you mad? But they were paid to play a football. They were paid to sing. How can you pay somebody money to sing? Somebody money to be an actor, you pay him money. So every government have an owner. That is corporation. You got to go? So nwanne jee kpuo blanketi, oyi na-atụ gị. Kpuo blanketi, oyi na-atụ gị. Because ịkọsịa akụkọ ị na-akọ, at the end of the day, this video will stay here forever and ever, and your children will judge, and they will judge you as well, because I told you. You got to go? I told you, but you refuse. Isi na m agwara gị, agwara m gị. Amamihe dị n'ụdị n'ụdị. Ọ ndị ma ihe na-edu ndị amara ihe. But ọ bụrụ na ị maghị ihe, isi onye ma ihe agaghị edu gị. Nwanne chi aka ghọrọ mbọ n'isi gị, ị na-aga n'olulu straight ahead. Onye ọbụla agaghị ama ihe. Agara aga. Ịghọtago? Onye na chi onye na-edu ya. Mana ihe mma bụ na aga m agwa unu eziokwu.
onye ọsọkwa ya bụrụ. I will tell you the truth. Ịchọzikwa ime ihe sọrọ gị ị ga-eme, mụnwa don't care. Ihe sọrọ gị eme, mana imesịa datin, you will come back to square one and say yes, I told you. Ma nwere ike ọ dịgo late mana but anyway, ọ naghị agwa adị late n'ụwa mgbe eji teta ụra bụ ụtụtụ ya. But as long as that name Igbo remain, I am Reprove. That is where I belong. And Amadioha remain my God. Simple as ABCD. There is no other. And the foundation of that system of the Igbo land is Amadioha. And that is where I belong. Because Amadioha is a law of the land. Ntọala, nsọala, iwuala na umeala. That is law of Amadioha. And that is where we belong. And that is the system. And that is where we have education. And that is where we have commerce. In that system we have everything. Nothing new under the sun. Ikenga is about the past and future. Ike and Nga. Ike and Nga. So it's up to you to choose. You can never force yourself to be Igbo, nor neither will you force yourself not to be Igbo. Igbo simple means ndị kwere n'ihe otu kwuru. Ịgba ndụ bụ ịgba ndụ. Life is a game. To play the game of life and to bind, because you cannot play a game without binding. How do you play a game? You see that in the pitch there is a paint agbara. Enwere paint agbara na that field ahụ. Ị gaghị hapụ na paint ahụ. Ịpụọ na paint ahụ, bọọlụ ahụ ọ pụọ na outside. A ga-atụ ya throw. So ị na-agba the ball, you must stay within the field to play the game, my brothers. You got that? So ị na bọọlụ ahụ anyị ga-afụ na ọ dị ka ụwa. So ụwa ahụ bụ life. Ọwụwa ahụ bụ life. Ndụ anyị na-ebi ọwụwa. Explosion brought life. So to play the life, you have to play a game. You have to set a system, institution, whether in your family, whether in your friend, whether in trabajo, in work, whether in bank, you must have a system. Whether in village, that's why you have Omunda, Omuada, all those things. But you are not capable of having this proper institution to govern yourself and to give your own children, not my own, your own children, a way of life. One day will be tied you. Will be tied you. The gods will not forgive you. They will never. Because you let your own degenerated and ruin. Yes, I speak the truth. And the only nothing but the truth. I still give you a way to follow. Not only I tell you the truth, I push you and gwa ga-ebe ga-ada. Sị gị na anyị nwere a system Igbo cultural education based on akara aka skill acquisition. What else did you want? Kedu ihe ọzọ ị chọrọ nwanne? What would you want? I don't want any country with you because you cannot have it. You don't have sense. You must be educated first. We have to educate you. When we educate you, then we make you an entity. You are not an entity because you want to choose. You must be educated. It's as simple as that. You cannot have a country because you don't want. You want a hub. You don't know what it is. How can country have police and army? First of all, think about it. Police nwere country nwere police and army nwere judicial system. So kedu onye judicial system ga-ama ikpe? Who are they going to jail? Ndị mmụọ. It's you. Who will the policeman catch? You. Who will army catch? You. So if you have your own country, you still have police, you still have army, you still have judicial. So who are these people? Enemy of what? Or friend? They are your friend. Police and army and judicial. Eh? So ịmara ihe bụ country. Nwanne si ebe ha pụtagodi mgbe ịmara ihe ọba ya gwa gị. When you grow, then we tell you reason why we have a country. Country for world peace, not to your peace.
country is about world peace, not your peace. So you can be enemy at the same time of the system you fought for. The same Gaddafi fought 50 years for Libya. Who killed Gaddafi? Even though America instigated it, yes, but those useless people kill him. You got to go. Saddam Hussein, who killed him? Even America instigated the war, but these people, if you just tomorrow tune television and talk nonsense about the guy, you see those the same people the guy brought up, they will go and kill him. That's why I say, if you don't educate people, give them proper information, that's what you call thesis, antithesis, and synthesis. All na-enye ha proper information, tomorrow somebody else will come and say nonso I get 100 million orie nka. The same people ahụ kwa nonso kpọpụtara kụchara ha nye ha everything, they will turn back and say yes, nonso bụ onye oshi. That simple. Human being nke animal nwanne, human being wụ animal, hapụ ihe na-akọ unless me mere the person educate with information. So onye ahụ akọrọ that nonsense ruo ọsịa nwanne kọrọ ihe asị bapụ. But these people refuse to educate their people. These people were a Western propaganda machine. What happened? You are victim of this movement today because you are not educated properly. Somebody can take microphone or phone anywhere and talk nonsense and you believe, you will become victim. That is it. Anybody can say anything and you believe. At the same time your life waste. Just simple because isi ma ihe m na-ekwu na nwanne watch ya music now. Mgbe ahụ ebupụtara a na-eyi akwa na otele. Ụmụ nwoke na-eyi akwa na otele. Ọkwa na American egwu ndị na-akụ egwu life gangster a na-ekwuzi neka na otele. Iwuzi ndị mmadụ bụrụ neka na otele. Ọkwa Yankee Mio. Oh! Yankee Mio. Yankee ya ahụ gwa ya ọfụ na TV. Ịgwa ndị Igbo na-ekwu n'etiti egwu ụwa chọrọ obi umeanị ojii ike esowe n'ụwa iwuzi ụmụazị gịnị ka ọ Amerịka ka ọ na-achịrị abụka ya. Onwe nke nna asị nna ọgwụ Igbo ka nna anọ asị ha asị ọwa Igbo si a nwanne anụghị m nke etoro m n'Ọnịcha, etoro m n'ala Igbo mana anụghị m nke a na-ekwu okwu ya ịghọtago. Ama m ihe ndị a na-akọ ọsị Igbo ka a na-asụ mana ama m ihe ọ bụ. Ọ chọrọ ịrapụ ka Amerịka. That means you na-achọ ịgwa gị bụ na peoples mmadụ iṅomi mmadụ ọ natural. So ọ bụrụ na enweghị defense system, antivirus, very good antivirus, virus ga-eme attack your system nwanne, and ọma attack your system. If the Igbo people of today are waste, simple tell you that there is virus running in their system, period. And here nwere ike every virus come from ear. Ndị Igbo na-agba ọla ntị mgbe ndị ochie ụmụ nwaanyị bụ anyị bụ ọha. Ọla ntị pụtara a na-adọ gị aka na ntị, ịkpọpụ ntị akpọpụrụ ya akpọpụ ka a na-adọ gị aka na ntị, aka na ntị ka a na-adọ gị datin. Ọ ya ka eji agba ọla ntị, aka na ntị because ịnụ ha na ihe pịa, you must take it to the fridge or jụọ oyi, you may analyze before you apply it. If you hear and apply, man, you will go, you will be a victim of your own. Ịnụ ha na ma apply, man, a victim ka ị ga-abụ. So ọ ka mma asị atụrụ ọmara atụrụ ofeke n'isi ọhịa. Ndozi ọdịnala stands for one thing: Igbo cultural education from childhood to adulthood. Akara aka onye na chi ya, anyị ga-enye gị chi ngị nwa na village unu nke create chi ahụ. Ị ga-create chi ahụ na village unu, not in my village, not in my account, in your own village, in your own account. So see how you need your policy, you must abide by the rule. Ụgwọ iji anyị abide by the rules and regulation of the system. Onye bụ ụgwọ iji anyị, enwere ihe ọzọ, not money, nothing. So ọrụ na enwere ego unu tụrụ ntụọrụ onwe, enwe project dị unu ewere the money wee develop the project for your own benefit in your own community. Nna nwanne ị nwekwara uche, ịpakwa uche, aga m apanye gị uche ka m panyekwene gị uche. Ị nwere ike isi ka ị gbapụje mee ya, isi na isi rabụ na elu na mmadụ ka ibe ya, ị gaghị emenwe iruo on the way.
unu afọ ọkụ unu enwere achara anyị nwa ji achara aka anyị bụ ndị ndozi ọdịnala anyị nwere achara anyị godoro agodo ịghọtago so iyi ngodo achara igodo m onye nke agụdo ya n'azụ onye nke agụdo ya n'azụ otu a ka anyị si agụdo onwe anyị so enwere any project eji efinish the project eme ya ọbanye isikwa na ọka iwepụ ka ije gbapụ ihe a na nso kwuru maka ije mee ya next thing ịtọ ebe a ịpụ ha na ịtọ dị jekwe jee jụọ ndị jere eje jekwe jụọ ha enwere ndị a gwara okwu ha amapụ debe anya na ha dị smart ịmagoro smart ndị vileji o ruo ebe ahụ pịa gị fil mara ihe na-eme na ojide fuel agwụ ọ chọbazie ebe ọ ga-agbata fuel ọ bụrụ na side vileji ha fuel adịghị da side and the Lagos ka fuel dị Lagos tere aka and ojighị ego moto ji aka Lagos moto anọdịzi ebe a na-erekasị moto a na-erekasị dị ego ajụzi ihe nwanne ha afọ a akwesịrị na nso ha amaghị eme ka ezi ihe ji nkịta ọnwụ e nwere ndị anyị dịrị ozi mana hapụ okwu a ọka ọ dị okwu mbọsị ọzọ ọ bụghị okwu taa nwanne ha na-eme smartị nwanne gị nwere ebe anyị wụ mmụọ ihe wụ mmụọ na-aga ije nwere ike ịga ha ama ajụ oge anyị si wee mara ihe anyị nwa anyị na-ekwu na nwere ike ịga ha akọwa nwe ya mana m gwara ụlọ na any day the master any day student is ready the master will appear the master have already appeared and ndị ọnda ha kwere n'ihe otu kwuru ka the master will follow ihe anyị nwere ebe anyị nọ bụ akwụkwọ ịnọ complete set ịnọ different set ka ihe mere anyị wepụtabeghị na public why because our mind are not yet ready to absorb it not yet akwụkwọ Igbo not bekee Igbo 4 anyị ga-eji wee bie ndụ pụọ ndụ n'ime mmụọ na eziokwu but why akwụkwọ eji apụ ndụ sọsọ anyị gwabụ ndị eze pụtara nkwo maka akara aka enwere ndị ọzọ kwuru anyị gwabụ ndị pụtara nọ sị na n'ime akwụkwọ anyị ya dibịa ịgba afa ịchụ aja na diala n'ime akwụkwọ ọ bụzighị nke ị ga-aga na be mmadụ na-agbara gị afa mba n'ime akwụkwọ anyị a enwere kemistri n'Igbo biology n'Igbo physics n'Igbo n'ime akwụkwọ anyị igosi ya ịpụọ ndụ ịnọdụ na vileji unu pụọ bara onwe gị uru bụrụ ọgaranya na-ejeghị abroad bụrụ ọgaranya na-ejeghị mba na vileji unu ọ ihe anyị bịara ime ka ọ bụrụ na enwego ndị kwuru otu a bifo ya nwụrụzie n'okwu enwere ndị kwuru otu a bifo anyị abịa kwube ihe anyị ọ bụrụ na enwere ndị kwurie gwa na anyị ka anyị kwuru ozu ihe anyị na-eme so ka ndị agha jebe ka anyị soro ndị agha n'azụ ọ bụrụ na enwere ndị kwurie gwa na anyị ka anyị mechie je soro ndị agha simple ọkwa na-enwebeghị ndị kwurie ihe ọ bụla ị na-eme n'ala Igbo as long as na ọ dịghị na akara aka anụ anyị na-ekwu okwu nwanne kwụsị egburugbo ọkaba as long as na ọ bụrụ to give you skill ị ga-eji wee pụọ ndụ zụọ ụmụ gị zụọ nne na nna gị nwanne enweghị uru ọbara kwụsị ya simple as that and so shall it be so ụmụ ibe ọ ga-adịrị na mma mbọsị ọbụla ndị be anyị ji wee dị ready n'ala Igbo this thing we say will rise like amụ nwatakịrị kedịrị ekeni because we say it every day because we know it anyị na-atagịrị ọnụ we say it because we know it ọ bụrụ na anyị amaghị anyị agaghị ekwu ya enyere m gị assurance na akara aka ka anyị na-ekwu maka ya ndozi ọdịnala is based on akara aka akara aka means skill acquisition nwanne nwere ihe ọzọ ị chọrọ n'ụwa na-abụrụ skill acquisition ị gara university ọ maka akara aka ị gara Amerịka ị chọrọ ịchọ akara aka gị ị gara Japan ị jere ịchọ akara aka gị ị gara Europe ị jere ịchọ akara aka gị ndozi ọdịnala wetaziere gị akara aka na ya on doorstep ị ka na-akọ akụkọ na njide gị ewere m destiny biwa gị njide gị ewere m destiny biwa gị isi ọ bụrụ agbụ ekere ụnụ anyị ga-atọ ụnụ agbụ by force agbụ ekere ndị Igbo anyị ga-atọ ọkụfere agbụ anyị ga-atọ ha dị agbụ ọ bụrụ na ha agbụ ekweghị m anyị agwụ ha fuel ma ha ọkụ ka agbụ ha tọghesie because ahụbeghị m onye akpịrị chukara n'ọgbụpụ sọsọ ndị Igbo sọsọ ndị Igbo ka m fụrụ akpịrị chukara ọnụ ha agbụpụ ha na-ajụgodi gị nwụ na nwanne ha ọfa ịka kpịrị mmadụ chugara ọnụ na-asị ha ọfa
nna kedu ụdị shuga ke ụdị shuga nna ahụ na mgbe m nọ na be anyị mmadụ gwa m ụdị ha ọmụọ ga-abụ onye isi gaa jụọ ha mụọ ga-abụ onye isi ga-apụta na streeti na-eti mkpu ndozi ọdịnala gaa jụọ ndị gaa kpọọ Spain na kpọọ Barcelona ọmụnwa ga-ebu ụzọ mapụ na streeti si nwanne ọnwụ na ọhụụ ndozi ọdịnala mechiri ha ọneme mụnwa gaa jụọ ese nwanne jụọ ese mụnwa ga-amapụ na streeti so until ndozi ọdịnala prove themselves non-worthy but I will go there and say nwanne ka ebido listin emebi ozugbo na-asị nwanne ha ka ihe ha ga-esi arụ ọrụ nwanne enwere anyị anara gị ego anyị sị gị nye anyị ego kekwe anyị na-ekwu anyị na-aga na skuulu ụmụaka na-enye ha gift ebe modeles baby na-enye ha gift anyị asị gị nye anyị ego biznes mba so anyị chọ ime biznes nke nwa na onwe gị ga-atụ ego gị made the business so our own is to supervise and lay the structure of that business so that ka ndị mmadụ riri ego ndị mmadụ we lay the structure of the business then your own part will be there so ọ bụrụ ihe abụrụ ihe ụmụaja ọ bụrụkwana ihe a na-esi mmadụ weta ego ndị ndozi ọdịnala niile ha jụrụ eju ebe a ọ bụrụ na enwere onye anyị si anya anyị ego bifo nya kwuo ọ bụrụ na enwere isi akwụkwọ ọ bụrụ mmadụ jọs na-akọ akụkọ n'azụ o nwere nke ị weta the receipt ọ bụrụ na ọ bụghị ego ndị ahụ unu na-ese ndịrị ha ji eje skuul tọ ha na-eje enye ụmụazị akpa na skuul ọ bụrụ na enwere apart from akpa ahụ unu na-egote na ihe ahụ na enwere mbọsị unu wetara ego nwanne weta the receipt tinye na Facebook ka ndị mmadụ fụ ọ bụrụ na enweghị mechie ọnụ because ọ bụrụ na ọ bụghị azụ aka ka a ga-eji ọ bụrụ na enweghị receipt iji apart from that one unu na-enye ndị a ụmụ akwụkwọ na ndị nne na nna na-enweghị isi nwaanyị isi mbe ọ bụrụ na enwere ego biznes unu wetara ebe a nwanne iwetaghị ehie azụ aka ka ndị mmadụ ga-ekwu mana ndị Igbo ha na-ego anaghị na mma next ego acha ndị pụọma ọ pụọman na ego na mgbe ọ na-ekwu ha n'okwu ego pụọman na-anọgasị ya mgbe ego were okwu ego ka ha na-achọ wayo ka ha na-achọ kịta Igbo ha na-achọ ndị ha ga-anara ego na-eje oge megide ị mara ihe anụ anyị na-ekwu nwanne ihe anụ anyị na-ekwu ebe a ma level anyị ịma level anyị that's why unu na-achọ mbọsa anyị kpọrọ taị pụta hie kpọọ taị gentleman jekọs charis ibe edo na Nnewi mba anyị gba small size gbaa lekeleke mana nwanne ife anyị na-eme dị nwanne gwa nwere ndị si odogwu na-epe mpe odogwu na-epe mpe nwanne odogwu na-epe mpe na so rapụ ife edere na moto baa moto anyị nwawo ndozi ọdịnala anyị nwa bụ tren aha na-ejere train of the ancient Igbo ka anyị bụ ha jego n'aka ndị okenye disappoint ha na ụmụazị ndị okenye wụrụ ha naanị ha na ụmụazị so ebe ha ka nọ na the future of tomorrow we are the leaders of tomorrow ọkwa nwere egwu na-akụ na Nigeria parents listen to your children we are the future generation government build us a school and give us better education ihe anyị bịara we will give you the best education because anyị chọrọ ka ewuru mmadụ we can never give you fake and we can never disappoint you ọ bụrụ anyị dị university maka akpa university why must you call it university ka na-asa ndị mmadụ isi nna nna anyị ha gụrụ ebe isi mana ha nwechara company na sọsọ ihe anyị ga-agụ na disi ndozi ọdịnala one school one ọ dị 4 levels anyị need ebe a na-asụ oyibo dị ihe anyị na-eme bụ akara practical artwork when you graduate nwanne hey boom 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 ị graduate ye asị gị pụta even asị gị jee Ọnịcha isi mba no village man ka ewu village champion asị gị jee next village eze ebe aka m gụrụ nwanne enweghị ebe na-eji jebe mgbe nke ị ga-ama na village na-atọ ụtọ that time you know mana ya dịbagodi ka anyị jekwa mgbe ihe ọzọ na mbọsị nta ka anyị chụọ na were nchi anyị gbawu ndị dozi ọdịnala next 100 million years kpaa anyị aka n'ọnụ we will say the same thing but then ọ gaghị ahụzi ụta mgbe ahụ ndị anụ anyị kụzigoro kịta ka were zikwalitin ọsọrile nyefee the next generation n'aka the generation of waste
agwụgo. No more generation of waste na ala Igbo. O mechigo. Ọsọkwa ya wụrụ ndozi ọdịnala mmadụ ịtọ ka anyị dị. We will pass this information to the next generation. Simple as that. As long as we live, no more generation of waste na ala Igbo. We don't care. Ọsọ ya wụrụ mmadụ ịtọ ka anyị dị wee wụrụ ndị Igbo, ezigbo ndị Igbo. Good and fine.